clear afuna ya afun yi la afuna ri afun ala beke uru joponde ke ga uru abeke joponde ke ga afun ya afun ebe ekwela set up aga It is smoke Igbo. Ụmụnne m ana amana sha ụmụ onye oriri aha erieri ji ama m mma ahụ ejikwa m ha erieri eme nwanne ụfọdụ sha agụ ahụ ga-agụgbu ma UK ebe ama ha ga-ahụ mkpọbi ma ọgbata ekwuona m nnu achọala m ebe eji ere mkpọbi n'ụgba gwa gị ma ntị m akọọla gị anọkwa nnọọ nwanne m nwoke akpọ m shi enyi ele ebe nọfụ anyị jeje mee ga aka ọnụ nna m ya chi mgbe anyị jee McDonald's n'ebe anyị jee KFC n'ebe shi enyi ahụ ọ dịkwa gị ele ụdị mkparị dị ihe ahụ ị chọrọ ịbịa nye m ka ị ga-inye m richa ya echi ma zarị abọọlụ apọmpụrụ apọmpụ chiana abịa anyị chọmakwa African store anyị abịabịa saachị m online Chineke eme ebere anyị achọ aka ma anyị jiri wee ga ha anyị hụrụ amasị anyị asị ya nyegodo anyị mme anyị ji kpọdagodo grasị anyị ji kụjuo injin anyị o jeela ajije wụ amme anyị agbaghachi ha anyị chọrọ non-alcoholic Heineken na non-alcoholic stout echiche anya ha ma kpochia mgbagharama anyị ṅụọ ya n'ọnọdụ ọgwụ ụkwara 760 m1b nga ahụ ka nwanne m nwoke ịnọkwa nyuo ya shi anyway anyị aga n'ịba nna m ọgụ anyị abịala ya egwu onye ọnụ ya shi aka ewu Nigerian standard ma abịabịa nye iga anya akwụkwọ shi anyị mara n'ihe niile nwo nwere erieri ịnọ ngari agba akasa ofu egbuchi ofu ọha ofu ọkwụrụ ofu olugbu shia olu eriga nnọọ m dịka ahụ erigo ụyọ chifo meziri ibe na ala ụlọ ya ji ya saga m ahụ ma akpakwala Nkwobi ịgụga m ka emeshichia biko nyenụ m Nkwobi n'ụgba ya chịkwanụ nwa onye ya Abacha na ihe ndị ọzọ si ya shia ma mana ha emega Abacha daa na gbuwa abụọ mgbe eluru elu ya chaka ahụwụ ya mgba nyenụ m ihe m jeri ya nna nwewu ala ya fọkụ na mma na ngaji shi hụ ji ịkpa ma Abacha machigbuo onwe m ọchiliekwala Abacha ọma mara mma ewere onye nsọ gha ya elu anga ndị mmụọ ozi werela nnọọ ngozi aghaga elu ụwa ya shi hụ na Abacha ọgwụ na m shike mma ya hụ ji bịa London ya ha ahụ bụ uduru ihe mbụ shi palliative ndị nsọ Chineke kpọghara m obodo ahụ emeela chilenu Heineken ihe ahụ ga ka emesha ahụ mme ndị ọcha mana lee ka ugbula ka obi ahụ eruola ya ala mgba nkala nke abụọ ya chịrị ngaji chịrị fọk ejikwa ma ọ ga-esi mwewu ala mmiri ya ji akwa aka nna onye ọwụla mana okpochi eri ike ya mgbukpu ọnụ ọ na-egbukpu ya kpaa ya shi Chineke mee aheme nọ Abacha maka ukwumụwụ mma bringa eji agwọla m chọnọ na mega nọ gị bringam ngwa rima ihe gị ma m chemakwanụ ke ma nọrọ na-ele ya eyokwa na-asụ mama akparịla anya nwa agbọghọbịa para nnọọ ke metie ololo ma efufe isi chia ma elekwana anya ha ya chi akwala m ngaji na fọk ya olu ma jụọ ya hụ ọrịkwa dip ọwa elu ya shi ahụ bara ime chia mgbawa ala mmiri ma ejiji kwa aka n'ihi na anyị ejila ngaji na fọk akpa Nkwobi ebe ka anyị ọ gị kwa aka ga-akpajie ya ma asha onye ga-ere ụdara ya raa ya dịdarada ma bịa palie ya nyekwa Chineke ekele na otuto gosikwa ya ụmụazụ m shi onye ọwụla bịa manụ ka aja mụrụ na bụrụ ihe ga-azọ Chukwu nara na m ka rie enu ya otu aka ahụ kwa mebi afa nna paliekwa iko mmanya nyekwa Chineke ekele na otuto nyekwa onye ọwụla nọ nga ahụ shi bịanụ ka aja mụrụ na bụrụ ihe ga-azọ Chukwu ma egbu nkwa ya ọnụ bịa hịọchakwa ya kpa ahụ ndị nsọ ibe m echikwa eme ya ndị gwụsikwara ike na gracia ibe m si ngwa bịa ṅụrụkwanụ ma enyekwa Chineke ekele n'otu ma m echelara mmiri okwu ahụ mmiri ma egwugodo ụzọ gbuyi ọnụ shi mara ha akpọ mere eme ya eme nnọọ m anọ m ụyọ witi nwa egwu bongo nwọkụ gaala anyị nga ahụ egeela paazie mmiri shia nwaanyị lawuo nja echewo ya eche ma kwụọ n'aka kwọjicha aka m ama bịa ji nnọọ nwayọ lee onye ọsọ ndị pushije ya one side ihe na gị dacha ihe lee onye ọsọ elu ya gị na-afụ ọnụ gị eshi nonsense gị jụọ onye ọcha are you alright Ennet ya sị gị no I'm not alright your mouth is making me uncomfortable ma eji nwayọ adanlodu him eri him ya shi afụkwala ya vọọ Dr. Agnes nwa mma shi enyi afụ mmemme na emega ihe were aka ma ị ga-ake shi enyi ya stọpụ ọkwa datin na achọ ọkpa mkparị ụsọ ọ dị ka ịchọwala enwughị ya na elu ụdị mkparị dị ha nna ma bịa download ma he m were aka onye ọla ele m chi nna ịdịkwa special ịdịkwa possible sho gbasakwa n'ọba ka o buru kọba jee ọhụgị nyuma shigachi ma mepụrụ huke ya wee ọnụ ọwa nwanụ na omemme gwuru ejila dọlọgụ
hai kpaa ka m ji nnọọ because Nkwobi agụọna m agụ ivuru ndị mma na-eji ya si anyị lee n'ukpu isi enwe Nkwobi ebe nnọọkwa akpa m na-eri m aṅụkwa mma eji na-apịatu ya lie kpa oshi nnọọ vụọ ke ya uvunwe mmiri ha emega oricha na ya otu aka ahụ kwa mericha ke m shia Chineke London here I come. You only you waka come. This man